onye adịghị ka ibe anaghị eso ibe. Ekele m, abụ m Chukwuma Ogbonna. Na United States nke Amerịka ka Naịjirịa si nwomite usoro ọchịchị ala anyị. Ịgba ọlụ na ya bụ nwomi na-akpatara ọchịchị ala anyị ọdịghị ghara igwe site na-enyeghị ndị obodo ohere isite na ntụtụ ụkwa mata nwaanyị ajọ nri, ebe ọ bụ na ndị ndọrọ ndọrọ ọchịchị izu oku akpọrọ ha maka ịbịa n'onyonyo telivishọn kọtụ ka ha ga-esi chịa ma zaa ajụjụ ka abụrịtọ onye ọ sọrọ n'ụdị na onye ọsọghị nwere ike ịhapụ ije. Ọkwa iso kirie ndị Amerịka na-abụ onye nwoke na onye nwanyị zọrọ ọkwa onye isi ala n'afọ na-abụọ gara aga. Kamala Harris, onye otu ndọrọ ndọrọ ọchịchị Democratic Party, na Donald Trump, onye otu ndọrọ ndọrọ ọchịchị Republican Party. Ọ bụrụ ụbọchị 10 nke ọnwa itoolu afọ 2024 ka ha chịpụrụ ya site n'ịnọ n'onyonyo wee kọtụ ka ha ga-esi chịa ma zagasị ajụjụ nke ụlọ ọrụ onyonyo ABC News chịkọbara. Tim Walz gara isote Kamala Harris n'ọkwa ma ọ bụrụ na okwe ọchịchị Amerịka gbara ya, na J.D. Vance na-esote Donald Trump n'ọkwa chịpụkwara ya n'ogogo nke ha. Ọkwa otu Nigerian Election Debate Group NEDG n'otu Broadcasting Organizations of Nigeria BON jikọrọ aka n'ọlụ wee inye ụbọchị 12 nke ọnwa 11 afọ 2022 maka ndị ndọrọ ndọrọ ọchịchị na-azọ ọkwa onye isi ala ịbịa kọtụ ka ha ga-esi chịa ma zaa ajụjụ na onyonyo telivishọn. N'ime ọdịka 10 mmadụ abụọ maọbụ 10 mmadụ otu zọrọ ọkwa onye isi ala n'afọ 3 gara aga, ha zigara 5 n'ime ha gụnyere Bola Ahmed Tinubu, Atiku Abubakar, Peter Obi na Rabiu Kwankwaso ozi bịa kọtụ ka ị ga-esi chịa, bịa zaa ajụjụ banyere ọchịchị. Mana nke a mesịrị ghara inwe isi maka na ọ dị ka otu onye maọbụ abụọ n'ime ndị a ha kpọrọ oku gosiri na ya adịghị njikere ịbịa. Isi ojii achịba onwe ha. Ịhụrụ na ochie takwa n'ilu anyị ji bido ozi ugo nke taa, na onye adịghị ka ibe anaghị eso ibe. Mana anyị chọrọ ka Naịjirịa dị ka ibe ma sobe ibe. Ebe ọ bụ na ọ dị n'iwu nke nhọpụta mba Amerịka ịbịa zaa ajụjụ na ka ịbịakọtụ ka ị ga-esi chịa n'ụdị ọsọrọ gị baba na ọsọghị gị, anyị chọrọ ka ihe debe oke dịkwa ebe ogene. Ebe ọ bụ na ndị ụlọ ọgbakọ etiti kpatụrụ aka na nso nso a n'ụdị ime nzube ka agbakọnye n'iwu nhọpụta ala anyị nke afọ 2026 na ntaramahụhụ maka onye ikpe ga-ama maka ịnọ n'otu ndọrọ ndọrọ ọchịchị abụọ
ga-abụ ha nde naira 10 maọbụ nga afọ na-abụ maọbụ onye ahụ kwụcha ya bụ ha o jekwuo ya bụ nga. Anyị wee chọọ ka ha kpakwuo aka n'ụdị ime nzube ka ya bụ bịa kọtụ ka ị ga-esi chịa nakwa ịza ajụjụ na onyonyo dịka o si gbasata ndị na-azọ ọkwa onye isi ala na ọkwa ọchịchị steeti bụrụ ọsọrọ ndị ndọrọ ndọrọ ọchịchị maọbụ na ọsọ ha n'obodo a, maka na nke ahụ na-egbochiri ndị obodo ịzụ ahịa akpa na-abụ azụ ekperechi. Ọ bụrụ na isite na ntụtụ ụkwa mata nwaanyị obu nri agbaghịrị ndị obodo na ụdị inye ha ohere nke bịa kọtụ ka ị ga-esi chịa ma zaa ajụjụ. Ọzọ na-enye ha ohere bụ egbe gbee nke mata ebe ọ ga-ebe n'oge ya bụ kọtụ ka ị ga-esi chịa nakwa ịza ajụjụ. Onye ọma, kedu ka ozi ụga si masị gị maọbụ ka o si masị gị? Biko mee ka anyị mata n'ohere kọment maọbụ like ma zigara ya ndị ọzọ. Abụ m Chukwuma Ogbonna.